We want to commit the family into the hands of the Almighty God immediate family and their relations. One of the reasons why we do this, because God said that anything that is committed into His hand is okay. Our God is the Father, He fathers to the end. Where the earthly father stops, the everlasting Father continues. So if you put them together, definitely you transcended from power to superior power. So that's what we're going to do. We're going to have them over this. In the name of Jesus Christ. Amen. In the wonderful name of our Lord Jesus Christ. Amen. The everlasting Father, we commit the family of Dennis Onwuatuegwu into your mighty hands. Every one of them that he has left behind, his own parents, his own in-laws, and all that are attached to him, and all that he seeks pleasure, and all that seeks comfort from him, all of them, we hand over you. My Father, my Lord, because today like this has not taken you by surprise. He said you are God, you do it, you are counsel, you do it your pleasure, and your counsel stand. That is why we have confidence that happenings today is not a surprise to you. As a result of that, we say take over. Amen. Take over this family. Amen. Take over the children. Amen. Take over the wife. Amen. Take over the relatives. Amen. Every one of them, Lord, that he has left behind. My Father and my Lord, take over. Amen. When they look around for Dennis, your servant, and they cannot see him, my Father and my Lord, we ask that you appear unto them. Amen. When they look time of need. Amen. You say that you father to the end. That's why we call you the everlasting Father. Yes. My Father and my Lord, where your servant you have called to glory today stop. Take over, Lord. Amen. Do it better. Amen. In the name of Jesus. Amen. My Father and my Lord, we commit them into our mighty hand for divine provision. Amen. Everything that they need, beginning from now till you appear again. Amen. Provide in the name of Jesus. Amen. My Father, my Lord, the children, the little children. My Father, my Lord, you, the Almighty God, is said, train up the child in the way he shall go. The when he's of old, he will not depart from. Father, we stand upon the authority of your word. We commit these children. Amen. And Lord, we hear that you train them up according to your ways. Amen. Strengthen them and empower them. Amen. Keep them away from the hands of the evil one. Amen. Keep them away from the hands of wicked ones. Amen. In the name of Jesus. Amen. Oh my Lord. All of them are unique before you. You said that you know the thought that you have for us. The thought of good and not of evil. To give us expected end. Their own expected end has not come to an end. Father, please take them to their own expected end according to your ways. Amen. In the name of Jesus. Amen. The everlasting Father. King of glory. We say concerning this family, we say that it is well. Amen. It is well with this family. Amen. It is well with each and every one of you. Amen. Thank you, Ancient of the Days. So shall it be. Amen. In the name of God the Father. Amen. In the name of God the Son. Amen. In the name of God the Holy Spirit. Amen. Let the saints shout a bigger amen. Amen. Praise the Lord. Hallelujah. Amen. If possible, ọ kwụsị ụmụaka. Ọ maka ụmụaka stay, understand? And onye ọbụla na-abịa, not allow them to have their close contact. Gbara mbọ wee si far away wee bịa ebe a wee fụ na ha mere omume enyi nwanne m nwoke wee witness ya. Ana m ekele unu. Biko, Chukwu gọzie unu n'ofu n'ofu n'ike Kraịst onye nwe anyị. Amen. God bless you. Amen. We want to call on one of our call on. Praise the Lord. Hallelujah. Father, we bless your name for all that we have done here today. We return all the glory unto your holy name in Jesus' name. Can we share the grace now? May the grace of our Lord Jesus Christ, the Holy Spirit, be with us now and forevermore. Surely, goodness and mercy shall follow us all the days of our lives. We shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Asị na m eje ije n'ịlọtagburu ọnwụ, Jehova na-adị ndụ, Jehova na-adị ndụ. Na m eje ije na ndagwurugwu n'ọnwụ, Jehova na-adị ndụ, Jehova na-adị ndụ. Asị na m eje ije na ndagwurugwu ọnwụ, Jehova na-adị ndụ, Jehova na-adị ndụ, Jehova na-adị ndụ, Jehova na-adị ndụ. Iwo, asị na m eje ije na ndagwurugwu ọnwụ, Jehova na-adị ndụ. Jesus. Aganyagwa mmadụ nwere n'ụwa, ụbọchị ọmụmụ, ụbọchị mgbanwe, abalị ole, abalị abụọ ka mmadụ nwere n'ụwa. Ụbọchị mgbanwe ole, ụbọchị abụọ na ụbọchị ọnwụ ya. Ọ ga-eji wee chiga bụ efi. Ndị isi n'ụzọ pụrụ iche, ama ga-akpọ nke ebili ma ọ bụ ebi. Unu mere ihe ka ọkọ si eme ihe a na-asị unu nnọọ. Anyị na-asị unu nnọọ. Biko ndị ji ji ga-abụ saịdị a ga-edekọta ya isi. Ọ ndị ọjọọ anyị ndị isi na-eme ma weta ji saịdị a. After guy from Sudan. Asị na nke a dị iche o. Ya dị iche. Asị na tia tia dị iche, tia dị iche. So biko ihe anyị na-anabata kịta bụ ndị Sudan Ọgọdegis ka anyị na-anabata ugbu a. Ka anyị nabatacha ya anyị enwe nabatasịa ndị nke ọgọ ọgụ ya. Kịta bụ ndị Sudan wa. Ndị Ọgọdegis nọ n'ọgbọ na. And ewu, one big bowl. Ndị Sudan wa ọnọdụ ozugbo. Anyị na-ekele ndị ọgọ nkọkọ from Nsute. Anyị sịrị nnọọ, sịrị once. Anyị ekele unu ndị Nsute nnọọ nụ o. Benue State, ọgọ ngọkọ. Yes. Aina. Under Akwachi movement, Aba branch. Onye du abịa wụ nnukwu mmadụ Chief Fosa Eze. Eze bụ ilo ịkpọrọ Yes. Kee maka Sakriste n'osi igwe ọrụ agụ. Onye ọbụla la ọsọ. Yes, biko ka ha gwa anyị nwatụ n'ọjọọ. Ọ̀pùpù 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 zoro na biko n'aha ndị Akwachi movement Aba branch ka anyị ji wee nọrọ ebe a wee na-agwa unu biko Dennis unu nwanne unu nwoke nkwa na anyị niile wee nọ n'Aba. Dennis ahụhụ onye na-ala azụ n'ihe ọbụla a na-eme ihe gbasara Akwachi onye mere unu ji wee hụ anyị ebe a n'ụbọchị ọ na-asị m ka obi n'ihi na ọ nwadịcha niile ka o mere agwa anyị bere nụ ama m ka ga-emekwa ya biko n'aha ndị Akwachi ihe awụ otu anyị si eme ihe wu njikọ anyị na ya bikos o tozuru oke anyị ji were mee gịnị anyị ji bịawa ọhịa awụ otu aka ọha biko. Ndolu. Ndolu. Thank you. Anyị ekele unu wee na-asị bịa ndị abụọ unu n'afọ ọ na nwa mgbe ahụ na Kristi ka na-agụ agụ unu agba anya mmiri n'anya. Sorry, sorry, sorry. Anyị ahụ na-agụ. Anyị na-anabata ezinụlọ Emmanuel Mmadụ. Aka na-emepe ọkụ. Ezinụlọ Emeka nwoke. Ọgọ Naija. Ezinụlọ nwoke dị from anyị. Ọgọ ọgọ from anyị. Ọ mama Radika. So, ọ ya ka anyị dị confused. Lọlọ Radika nọkwu ya. Lọlọ, nyere anyị aka. Because tinye ha oche, tinye ha ọnọdụ. Tinye ha ọnọdụ ozugbo. Ọnọdụ ozugbo. One support, ike nke mkpụrụ ife. What is your inspiration? Yes, sir. Biko, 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 anyị ga-ana ka Wednesday wee continue. Ihe mere bụ na mmiri na-agụrụ egwu nke na-eri ji na because onwe ego m fụrụ n'ọgbọ. Ụnụ pụta ume, ụnụ pụta ume. Ah, chie ike chie ike onye ka m ji wee sị ka m bịa ibe ije. Big boy. Onyonyo ọgba ọkụ. Hey! ekene. O kwesịrị ime. Ezala, Onubekele, Honorable, Onubekele, Ezala, Onubekele, Ogebi Abi, Ogebi Abi. Ekene m gị o. Biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Alexander Nwaturu. Ọ ga-adị gị na mma o. Biko mee ka anyị mara ihe gbasara gị na ezinụlọ a na-eme akwamozu n'ụbọchị taata. Dennis bụ nwanne m nwoke. Mụ matọrọ Ngozi. Ngozi wee tọọ Benson. Let Benson. Let Benson wee tọkwa Dennis again. So Dennis bụ my Nigerian brother. Ekene m gị o. Ọ ga-adị gị na mma o. Biko mee ka anyị mara oge ọ dị ndụ ka o si wee bie ndụ ya just nwantịntị oge. Dennis bụ a humble person. Due to na family anyị ebe a, family anyị dị very poor. My father is a farmer, my mother is a farmer. So ka Chineke si were bless them a little, ụmụ gbadoro etiti ya ọ ya agụ akwụkwọ. At least let us have somebody in the family as an hero to take the family forward. And he agreed with me. I continued that education. So by grace of God, Dennis akwụkwọ gụchakwa akwụkwọ ọfụma, mewekwa ọfụma na school. During the time ọ na-agụ akwụkwọ, ọ na-eme ọfụma very well. And the Dennis dị obedience to me. To this extent, ife ọbụla mụ agwara anya mee, ọ na-eme ya. So I have to come closer to him. That God will need obedient to me. I will take you to the highest level. So Chukwume Dennis finish university na INT Enugu. Finish university. Victor want to be closer to me. Ọ na-agbakwa mbọ mụ na-eme gịnị na support ya. Chukwume ibe ka Chineke si emere onwe ya ka Dennis nweta ọrụ na bank. So wee bido ọrụwa bank ahụ. So sokwara wee na-epuru the family. Sokwara wee na-lift the family to the grade to where we are today. Ile anya na gburugburu nna m kịta ụlọ a na-eduru ebe ahụ mana Dennis emere ụlọ elu kịta dị na gburugburu nna m. So m na-enye Chineke ekele na ụlọ elu adị and Dennis na-emewe ọfụma na-ehepụkwa the family. So along the line ụmụ ekwensu wee buru bata n'ụbọchị nke taa nke bịa mee m ife mgbagwoju anya nke bịa mee m obi adịrọ m mma. So mana asị m Chineke na-anakwa obi ya na ndokwa dị ụtọ na amaghị m ife mere Dennis. Ama m ọ nwoke gburu ya nụ ma ọ bụ nwaanyị gburu ya nụ ma ọ bụ ọnwụ chi ya nụ. Ọnwụ Dennis si m n'azụ. I dị very very sorry for that. Mụ nwa ama aghọtaghị ife mere Dennis. Ile anya today fụ na Ndị mmadụ gbakọjuru, ọha na ibe gbakọjuru ebe a today, ma nwoke ma nwaanyị, ma ndị ọgụ ya nwoke ma ndị ọgụ ya nwaanyị, ma ikwu na ibe, because Dennis bụ mmadụ mmadụ ọha ọbụla go today. Ndị Aba na-ekwukwe ya na ebe ha nọ na chọọchị na Aba na Dennis bụ mmadụ ọha. Ọbụla dịkwa ndị akwụ youth nọkwa na Aba na-akọ fam today na Dennis bụ mmadụ ọha, na ka ha na-anọ Aba na Dennis enweghị nsogbu. Ndị chọọchị na-ekwukwe ya na ka ha na Dennis nọ na chọọchị na Aba. Ha na-ejikwa gba moto right from Aba wee bịa ebe a today for the burial. Ha ncha juru ebe a, nwoke na-ebe akwa, nwaanyị na-ebe akwa. Everybody was worried what happened, mana asị m Chineke na ọ bụ maka ebe nke kacha nọ. Bọsi Dennis nụrụ nwaanyị, a sịkwa ya oje si ya wee jee nsude. Ọ gwara m sị na nwaanyị ya na-anụ nsị a na mụ na mụ si ya n'azụ nsori ya jee nsude, jee lụtara ya nwaanyị. Nsị a, jee lụta nwaanyị, and nwaanyị a jikwa ụmụaka ịtọ. So mana asị m Chineke nna nekwa ụmụaka ha hapụ ya weta ebe ha eji wee hụrụ mmadụ. Dennis is the only Iroko in this compound, in this family as a whole, in family in general. Unless me for her and for the problem in Welland, he will send money to you to go and solve your problem. Ekene m. Onye ọbụla na-ere ozu n'ebe a ji anya ahụ foto. Ekene m gị ọ. Thank you. Ah, ekene m gị. Ana m asị unu ka unu hapụ ibe akwa dịka ndị na-enwere olileanya, n'ihi na ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji and igwe niile na-aga n'ụzọ. Ọ ga-adị unu na mma. Anyị kenere unu na mbụ unu gbara na mmemme a wee sị na unu zu ka emee, wee na-asị unu jide ka unu jiri. Ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Wee na-ekpe na-asị na Jehova ga-agọzi unu. Ee, ọ ga-adị ka aja ka a chụrụ n'ezinụlọ a. Unu ga-afụ ihe dị iche. Ee, ihe efere nweta n'ezinụlọ a, unu ga-enweta ya. Ee, Jehova ga-eriplesi unu onye dịka ya, wee na-asị na ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Ịgụ ụbọchị, ekene gị ọ. Thank you. Ọ na-afọ a na-etu gị etu? Afọ m London si. London si. Ebe ọ bụla ije kịta na-achịba anyị asị wee kwaghala London si. Ọ tekwala m nwa egwu bọọsụ na-alụ afọ a, nwa Ugochukwu na-alụ afọ a, mana agbaghara m onye ọrụ. Oge m na-eti eti. Eji ọkwala ihe nkwado osisi eji ama atụ maka a na-ama ya maka ama atụ. Ebe ọ bụla ije na pụọ London si, ma nwoke ahụ otu a they carry you come here. Ekwuru ọfịa niile wụ. Ọfịa niile nnukwu Ana afọ. Ekele m gị. Thank you, my Ana m asị na ọ ga-adị gị na mma. Thank you. Ee, wee na-asị na Jehova ga-emere gị amara. Amen. Ee, ọ ga-esite na mmemme a bunye ego elu. Ee, ọ ga-enye unu ịfụnanya zuru oke. Ọ ga-enye unu udo tọrọ atọ. Ee, mmepe ụzọ ife ọbụla bụ ife unu na ya, ọ ga-emere ya ọnụ n'aha Jizọs. Amen. Egwu ụbọchị, ekele gị. Egwu ụbọchị. Eze, ọ gịnị na-eme na stand gị? Ọ gịnị na-eme na your stand? Ọ dị ka na-eme ihe a na stand gị.